Papa, ụtụtụ ọma. O nwere leta m dụwara n'ụlọ gị. Amakwa m na o leta si n'aka onye nwe ụlọ. Mba o si na ụlọ akwụkwọ m. Asị m ka ụgwọ akwụkwọ. Ụmụ okwu ahụ gị na nne gị ga na-akpa ya. Kedu ka mma ga-esi na-akpa ihe gbasara ụgwọ akwụkwọ m ebe ị nọ ya? Nne, ị mara anọ m ezumike nka. Ebekwanụ ka m ga-esi nweta ego bịakwara gị ụgwọ akwụkwọ. Onye ka m ga-akọsara? Mmasị na-eji ndị mmadụ ụgwọ. Mmasị na-eji ndị mmadụ ụgwọ na ndị mmadụ ji ụgwọ. Akụkwana na ihe na-amaghị. Ngwanyela anya. Ka m ga-esi nwere obi ọcha na-akwụrụ gị ụgwọ akwụkwọ ebe ị na-amaghị ihe dị iche na mmaghị ji ndị mmadụ ụgwọ maọbụ na ndị mmadụ ji ụgwọ. Ngwa gwa m. Ewepụ ịga akwụkwọ ka ihe ọzọ nwere ike ime. Mpa, gịnị ka nke a pụtara? Dịka ịnweta ọrụ aka. Ọ bụ eziokwu. Ịnwekwana ihe ga-amụwa ka esi akwa akwa. Mmụ ọrụ kama ịgụ akwụkwọ. Ha nwere ike nyere mmadụ aka. Ịma ndị mmadụ ji ụgwọ. Nyenwa jikwa ndị mmadụ ụgwọ. Ibu bụ erika. Bịa dambiri ka efi mee ife a. Gị mgbe ji menyu efe na-ege ntị. Ka ị na-aga emenye. Ebe ọ n'ime go ụgwọ akwụkwọ Ifeọma bụrụ isiokwu n'ime ụlọ. Mmasịkwa ya kwụsị ije akwụkwọ. Jee nwa ka esi akwa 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 ya. Ife a bụkwanụ mkpali. Ka m gwa eziokwu, aka m bụ onye isi ezinụlọ a. Agbanyekwara ife ọbụla. Nye m ego. Onye iji ama onye isi ezinụlọ. Nye m ego. Chelu, iche ndị ga-eji ego wee ihe m egwu. Ama m ụdị ego mmefu n'isi oge nka na-alụ ọrụ. Adasigo m ogbenye n'ifi. Ebe ọ na ọhịa na-ekwuzi okwu ya kịta. Site agaba n'ihu, ewepụgo m aka ihe gbasara ụmụazị. Ma ịzụ ha n'akwụkwọ, ma igoro ha efe, ma inye ha nri buruzie dịka onye isi ezinụlọ Igbo. Ife a bụ ife na-eme Adambiri mgbe ọ nara aghọta. Gbadukwa obere okwu ibu na-enye elu. Ife mụ na anyị na-ekwu olugofu otu a. Ife anyị na-ekwu aka edoro otu a ịnụgo o. Gee ntị. Ana m achọ ọkpụrụkpụ ego m ga-eji bido afịa nchọ ịzụ. Afịa nwa kwụrụ nara ebulu m ife gbasa ezinụlọ a n'isi m. A na-akpọ ya forex. Na-azụ afịa forex. A na-azụ ya n'ikuku ịntanetị. Ego anwa na-achọ m ga-eji ọkali ya wee mụọ afịa nwa. Wele ọkali ya bido ya. Mana tupu nye gị gawa, ị ga-ekwe m nkwa na gị nwa ga-eburuzi nnọọ ihe gbasara ụmụazị a, ma igoro ha efe, ma ịzụ ha n'akwụkwọ, ma ihe kpara ha nri n'isi. Ebobina, ọkwa ka ọ ga-adị m. Ọka ọ ga-adị, ekwe m. Afịa ganara mbido narị ya mburu ife nye ofe ọbụla n'isi. Chukwu ekwela. Ya m nọngwa mere ya. Mere gịnị? Ke gbachido m ụzọ oge nọ n'ime ebe nna asa ahụ. Maka na enwere m igwe eji agbachi ụzọ ma ọ bụrụ na anọrọ m nso. Ka o si na-adị, ọ bụrụ na ọnwụ egbughị ojii eji chụọ àjà, ọ ga-epuliri ome. Ama m na ndị mmadụ na-agba m mgbe okporo n'ụlọ a maka ego a na-adịrọ m n'aka. Mana ha chere aka chere. Ihe ọma na-abịa nso nso. Ife ọfụrụ na-abịa. Mpa, agbacha ego gị n'ọrụ gọọmenti.
Ebe nwoke ebe anyị tinyere obi na afia forest ọ na-achọ ịzụ. Abia forest kwa. Abia forest abụkwa ezigbo ahịa. Ndị oyi ntichara aka na ya ego ha efichakwala. Nwa nwa dị ahụ. Anụgo m. Deje enugo. Deje. Ndewo ma. Ndewo. Biko abịa m ịfụ Maazị Ọsọndụ. Maazị Ọsọndụ Obinna. Mba, Maazị Victory Ọsọndụ n'onwe ya. Victory Ọsọndụ. Makwa ha dị nwa bụkwa n'isi. Biko ewekwa n'iwe. Onye ka ị bụ? Isi n'ụlọ ọrụ ha ka ọ gị? Mba, afọ amụ Rita Okorie. Ọ mụ onye nkụzi forex trading ya. A sị ka m bịa taa ka anyị bido ọmụmụ ihe. Onye nkụzi forex trading? Oh ya. Ịnụgo di? Mba. Ịnụbeghị di? Onye na-achọ nụ di? Biko asịrịkwa gị na Nnaji ọ dị. Biko ya hụrụ ya wụ nsogbu dịrị gị, ya kpọga m ebe ọ nọ. Ịwa akpọga gị? Nọ m. Maazị Ọsọndụ. Onye nkụzi m. N'ọsa. No, ụlọ m. N'ọdụ. Amakwa m n'ụka akpara akpa isi ka eji ekwe ya. Anọ m na nkwadobe. Chere ka m bịa. Ewu, onye nkụzi m. Ngwanụ, ka anyị ka ọnụ n'ubi onye anyị bịara. Ihe izizi m ya akụzili gị wụ ịmata ego ndị na-achị mba ụwa. Dịka ego naira nke obodo anyị, Nigeria. Dịka British pounds, American dollars, European. Adambere, achọrọ m ikwesị ije ebe ị na-azụ afịa. Mụ ha eje taa. Achọrọ m ịnọ n'ụlọ tata. Anyị ga-enyetụ naanị obere ohere ịfụ na anyị ebidogo akwụkwọ. Maka gịnịzi? Ebe a ka m chọrọ ịnọ maka na ihe a bụ be m. Ụlọ m ka m nọ n'ime ya. Rita, ka anyị gaa na iru ebe a je nọrọ. Nsogbu adịrọ, ọ dịkwa mma. Papa Obinna, ebe ihe m chọrọ ịma. Akwụrụ m ụgwọ ka iji mụọ ka esi azụ ahịa forex ka ọ ka ije na-agba ofu ogiri na-agba n'ilo. Dinta sịkwana na ọ na-achụ nnụnụ ọkpọ afọ nnụnụ ọ bụ nke ruo emefegbu onwe. Aghọtara m ife ị na-ekwu. Ihe m na-achọ ịma bụ na ebe ije kpọta nwa agbọghọbịa ka ọ kụziere ka esi azụ ahịa forex a, ife ụmụ nwoke ebe ahụ. Ife ụmụ nwoke ga-akpọ ka abịa kụziere gị ahịa. Ije kpọrọ nwa agbọghọbịa
mere okwu ka ele gbaghere ụzọ ife ọ dị nke Nnaji ọ bụ nke a na ọ na-adị chaa ka ihe kpuchi obi gị Adambiere ị na-enwere nwa ntaji anya maka na ọ bụ agbọghọ maa mma na ọ na-eri ọka ndọrọ dị ka ọ nwee ife ọzọ achọghị m ịma ihe isi ka isi ewe ya achọghị m ịma mana oge mma na egwu apụgo na mesa bụ mgbe nwa ọgbọbịa na-amakụ gị amakụ gị ọ na-adọkwazi agbati gị nke eji eme gịnị eji amụ ahịa eji azụ forex Adambiere ị nwere ike ịghọta na ife jikọ ọnwụ na nwatakịrị a bụ afịa ọ na-akụziri m nwatakịrị a bụ na osokazi ọ bụrụ ndị ọgbọ Adaobi ọgwụ na ọgbọ Adaobi fa ka a na-aya ha nwa ka a na-aya Papa Obinna ka m gwazie gị anya m na ebe ị nọ gị na nwa ijikwele m gwuo egwu unu anwakwana m anwa o maka unu nwa m ngosinu mbe na bụ nke bụ okenye mụ na ya bụ na ọgbọ abụ na nọ aka m ike ime enwe ntaji anya Adambiere gaba m ntị enwekwana ọbara mgbali elu ọ sọ ngwa nke isi wee bịa be m na nwanne na ahụ amakarị o mana chere ịgbanago ndị be n'obodo unu maka ụgwọ a na-akwanye nwanne ezumike nka mba ọkọta ka edoro nka anyị ka na chukwu na elu mmadụ aka nwunye kwanụ ọmarịcha nwaanyị keka ome nna ịnọkwa ya ọ ndị nwunye m ka ị na-ajụ ka ọ bụ ịghọtara ndị Ikechukwucherekwa ka ezi oge ji wee bụrụ onye ọtụtụ nwaanyị ịkpọ m onye nụrụ ọtụtụ nwaanyị ka ihe eji akpụ Solomon nke nọ n'akwụkwọ nsọ nye bụzi na Solomon bụ onye ji ama atụ na-ahapụ ihe ahụ ịmana ndị mmadụ na-eche na ọ bụ alụ ka mme na nwunye m hapụrụ mkpọrọ nwaanyị ụzọ debe n'ụlọ nwunye rapụrụ onwe fome nwaanyị adị ekwekwa mkpụrụ nwaanyị na-ekwe ga akpọbata gị onye ga na-atụ ya aka n'iru kekuru si wee mee ya biko a gbasakwana ndị ahụ chere ihe awụ nkwekọrịta mụ na nwunye m ịma na anyị na-ekwesị ịghọta na ọ gbadabago wee hapụrụ mgbe kpụrụ nwaanyị ọzọ debe n'ụlọ ka m gwaba gị eziokwu di anyị ịghọtago ogbochikwa m na-akụ ozi ọma m ozi ọma anyị na-agbasa bụ ozi ọma ndị akwụna akwụna Ikechukwu amaghịkwa m ife ị na-ekwu o aghọtara m ife ị na-ekwu mana ka m gwa gị nke a mụ na anyị na-akọ kịta di anyị enwekwara m asampete 3 ụmụ asa na-edozi m arụ ụmụ asa 3 bịa nwoke apụchara ya ndị a ga-agbachi ya ukwu nke okwu nke a ka okwu ọzọ di anyị ana m aṅụ ego vin na-aṅụtị ọfụma ego gịnị ego vin na-arapụ okwu ya hapụ ihe ahụ ụgbọ ọbụla ofu mbịa ka a na-abịa eche m na enwere mmasị ebe afịa forex a dị ka ezi ka isi gbanwee mmụọ n'otu ntabi anya ihe mere bụ na abịazi m na-enye anya ọfụma wee chọpụta na forex a uru karịrị na ya biko gwalụ m Maazị Ọsọndụ na onye nkụzi forex ya na ebe a ị na-achọ ikwu na onye nkụzi forex ya ka nọ n'ụzọ eche m na ịbụ onye enyemaka nna biko gbalọgụ gị nwụọ n'eziokwu n'inecha manya ụta site n'isi ilu nnukwu m ndị gị ka onye enyemaka ọ bụ na mmadụ chọrọ ime ihe forex a ogidi ihe onye onwekwa ihe nnukwu ọ na-elu ọ gị denye afa gị ịzụtazi anyị ga-eji napụ ịntanetị ebe unu na-atụ alụ gị na ya ka unu ga-esi kpọtụ nwaanyị ọzọ ji nọchi anya ndị nke na-anụ n'aka nka ka ịrọ gị ha akpaghị amụ onye ji kpọtara m nwa mere ọkpa ka agịga eji ahụ ọka n'ọkụ a na-akpọ Rita si ya na ọ ya na-akụziri gị ka esi azụ ahịa forex ọkwa ya Adambiere ị na-awọtafiekwanụ m mụ na Ikechukwu abụrụkwa n'ofu onye esizi ọ bụ nwaanyị gị ka ọ bụ a sị gị gosi m ọyị gị ka m gwa onye bụ ọ gị na Ikechukwu na-atụ alụ kunu ga-esi weta nwaanyị ọzọ bịa nọchi anya ndị nke na-aka nka ọwasị
nsogbu adịrọ eme ha ka inye m ego m kedu ego ọ bụ ego nyere ga-eji mụọ ọnụ ka esi azụ ahịa forest